Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Asị nka chitata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo chụba anyị ya gaa. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma o nwunye. Onye fụrụ anyị lọta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ. A sị m onye isi anyị na-awa anya ya were nke chụọ. Ise aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple ya na onye isi nchụaja na ọdịnala restoration ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa anyị ejegogo ọfụ na temple chụọ aja n'isi difference of the temple partners, friends and well wishers all over the world. Anyị ka nọkwa na aja nke anyị na-achụ 14 days ritual nke ọnwa Jenụwarị nke ga-achịkọta n'isi na 18th of this January. Anyị si na ọmaka ga-emedu ndị enyi ya niile emekwalụ ndị niile na-esonye na aja nke ọnwa a. Na-agwakwazị gị onye nwa na-ege ntị na ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke anyị ga-ebido nke ọnwa Febụwarị, ọ ga-ebido na Febụwarị 6th. Den chaatị m ka m gwa gị etu ị nwere ike isi wee sonye na ya bụ aja 14 days rituals. He will submit to put your prayer request for the month of February. Then isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ime ma ọ bụrụ na ịgbasigo gbaa afa miri emi n'ụzọ gị mana ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ. What is the way forward? Ya nakwazi uru ọ bara bụ iso seed ọgbọ ịkwụ tithe. Onye ma bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Mana before m gaa n'iru mma ama ọkwa kwesịrị na aga ama. Agwara m ndị mmadụ na-ekwukwa okwu na-asị na ịchọọ ịbịa na nke EZE-ANA Ogbuefi Ugochi tubelu na oraifite. Ụbọchị Sunday anyị na-enwe counseling from 8 to 2 p.m. all free. However, ịchọọ ịbịa ya bụ counseling ị ya achaatị m na meseji gwa m na ị na-abịa. Then ka enwe ike nye gị appointment because achọrọ m overcrowd. Nwa mmadụ ole m enwe ike pay adequate attention for their challenges. Then nke a bụ ofu. Nke ịbụọ bụ ọkwa m chọrọ ịma mana ịgba afa anyị miri emi. Anyị na-agba afa miri emi rụọ ọrụ mmụọ dị iche iche a na-akwụ ụgwọ na ndị anwa. Ihe ọzọ nji maka akwụkwọ ọzọ mma mara gị bụ icheta gbasalụ the altar anyị nwere Ugochi tubelu na temple. Ebe ọ bụla ị nọ all over the group, distance is never a barrier. You can connect yourself with ihe anyị na-eme n'ọdịnala temple ka o wee bara gị. Distance is never a barrier. Ma ịlụ ọrụ mmụọ anyị na-alụ ma ọ bụ ịgba afa anyị na-agba. Maka na ebe ọ bụ na ị maara na mmadụ nwere ike ịnọ ebe a cast a spell to someone without the knowledge of the person, as in without the person ịnọ there. Etu ọnwa ka o si dịkwa possible na mmadụ nwere ike ịlụ ọrụ dị mma ma ọ kwubi okwu ngozi n'isi gị even when you are not there. Ọ bịara mmezu. Ọrụ mmụọ ka ọ bụ kama na-ekere ọrụ eke. Mana ihe mmadụ alụwuro ya sị na ọ dị eme exist. Nke abụọ ka m nwere ịma. Then n'isiokwu anyị n'ụbọchị taa bụ na Chidimma ga-adị. I came with message of hope. Ana m ekwu na-ekwusi ike na ihe izi ị ga-eme bụrụrị ịgba afa na ịgba afa ahụ spiritual lab.
No ịgba afa ga-enye gị the insight of what you are going to see or what is happening in your life. Ka ị wee mara ebe ị ga-channel your spiritual energy. Ị ma just mee assume no ihe dị etu a na-eme gị. Maka na enwere some challenges nwere similar symptom n'ihe ọmụmatụ. Ọ bụrụ na na-emegidere fụ na ihe ị na-eme adị agazi, ma ọ bụ na ịchọpụta na uchu so gị, ma ọ bụ na ị na-enwe challenges of life, whether in your finances or in your health, then ị need ka ị gbaa afọ ka ị mara exactly ebe the problem si, ka ọ ghara ịbụ na malaria na-eme gị na-etrit typhoid ọnya ka mmadụ ji anwụ. So ihe na-achịkwa ọbụla agbaala gị afa ịmalụgoro ya awụ ihe mbụ na mbụ ime. Ịgba afa mbụ ihe na-agwa ndị bịara ọfụ n'ọdịnala, ịgba afa ka ị mata afọ onye nọrọ ụwa abụrụ onye ahụ dị praịmarị thing ị ga-eme. Mma atụziri gị aka etu ọ ga ihe karịrị mma. Nke bụ eziokwu na onye bụ oge aga ide na njel chi onye ụwa gị, ọ maara onye bụ, mana ọ na gị nwa amaghị ya. So onye nwa abụrụ problem. Maka na mgbe ọbụla ị pụtara wee kpọọ chi onye ụwa gị, si chi onye ụwa m, biko n'ụbọchị tata bụ afọ na m na-eje na shop, ma ọ na o nwere appointment mụ na mmadụ nwere, biko kwudoro m, soro m jee, mee ka m nweta favor onye akwere m nkwa mụ na enwere appointment. Ọ bụrụ na nje ka ọ bịa na my favor na shop a na-eje taa, ya mee nduo na shop a ka ndị afịa bịa na shop mbịagoro m ahịa. Ma ọ bụ bụrụ onye na-alụ ọrụ, ya mee ịlụọ ije ebe ị na-alụ ọrụ ka ị nwee favor site n'aka ndị mmadụ, ndị isi gị, ụlọ ọrụ gị, ya nakwazi ndị client na-abịa. Ịghọtara ya? Ikwucha okwu a, ma ọ na ịchọrọ ibido biznes gị, ịkpọcha onye ụwa sị a na ịchọgwụkwa ibido aka ọrụ gị, ya kwudoro gị. Ọ bụrụ na ijecha abata iwerukwa nkwụ ọkụ, ọ bụrụ na ị nwere nkwụ ọkụ bụ ike nweta wụhọt, ọ bụrụ ndị n'obodo oyibo ihe nweta wụhọt. Ọ bụrụ na họt ka ị nwere, si chi onye ụwa mba tụọ nkwụ, ana be nna m tụọ nkwụ, mmụọ niile m na-asụ bịa ntụọ nkwụ, biko nụ chi onye ụwa m lekwa ebe m na-eje na ihe m chọrọ ka m nweta ebe a, mee ka ọ gaziere m. Ịtụcha nkwụ a, echefukwa na imetụ n'ọnụ. Nwa bụ eze na adị m aṅụ alcohol, mana m emetụrụ niile. Ihe eji so metụ kọpụ a niile bụ igosi na ọ bụrụ ajọ nri ka ị nyere ha. Imesịa nke a, jebe n'ihu ọrụ gị, jebe ebe ị na-eje ịbatakwa. Ọ bụrụ na ihe ijere gaziri etu isi wee chọ ịpụtakwasị chi onye ụwa m na ejekwara m. Why saying this? Remember, don't forget to face east. Chi onye ụwa m na njekwara na mụ sọsidiri, ma ọ bụ na mụ jelu na mụ sọsidiri mana ọ bụchara etu o si wee tụọ anya, ma ọ bụ na njelu na ma sọsidiri chaa chaa. Biko kwe ka echi ka mma, ikene ya. Maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ịghọtara ya? Ị ga learn how to show appreciation. Maka na o nwere ihe ọ bụla ị ga-enye mmụọ quantify the effort and the ọgụ mmụọ na-anọrọ gị na mmụọ, which you don't know. Because you can only see ihe fụrụ anya dịka mmadụ, mana ị na-abụ beyond their nose. Ịghọtara ya? So nke a bụ the preamble 10 ị kwesịrị ime. Mana ihe ọzọ ị kwesịrị ime ụdị nnukwute mkpa bụ nke mbụgoro ịgbagoro afa mmiri. 1, malụ ebe nsogbu si wee dị n'ebe ị nọ. Ụchụ ọ dị n'ụzọ gị? Agwaghị m ụnụ na-enwe so many ways eji enweta ụchụ. Malụ na ụchụ ọ dị n'ụzọ gị. Malụ na o nwere mmụọ na-amaghị ikpe na mmụọ. Mmụọ na-asụ ọfụna na-asị na imere nke a ma ọ na-imere nke na-level allegation against you in the world of spiritual. Ịghọtara ya? Nke a nke mbụ.
nke bụ malụ na ya relationship with ya chi onye ụwa gị ọ dị cordial. Malụ maka ezumezu mmụọ nsọ gị, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị, be nna gị na ikwu nne gị, kedu ka relationship dị. Nene ma ngwurube nna gị ọ ngwuru ebe emebiri ihe ọdịnala, ma ọ ngwuru ebe emebiri ọfọ, ma ọ ngwuru ebe emebiri ihe mmụọ dị iche iche, o wee na-call for revenge. Ebe emere akọmitiri what ndị ụka ọbịa kpọrọ sacrilege, ma ọ bụ ma o nwere onye stepụrụ toes, onye a wee na-akụ ọta na-ayọ kedu mgbe a ga-abịa bọghị ọbọ, ma ọ bụ ndị amụsụ nọ n'ụzọ gị nwere any negative influence and negative energy, o nwere any spiritual manipulation, understand, in your way. Afa kedu ya relationship with ya ndị otu, ndị ọgbanje gị, ndị yi ụwa gị, ma ọ bụ the elements around you, ọ dịkwa cordial. Afa ga-reveal those things. Afa will just a torchlight to show you where in a mperi, to show you ebe demand si abịa na ndụ gị, to show you ebe need ime appeasement. No, Afa for you. Afa cannot solve your problem. Ọ dị ka onye na-aya ahụ wee jee lab. When the result comes, the result on its own cannot solve your problem. But ihe result ga-eme gị ewu inye torchlight, inye direction. Ịmalụgo na ọ bụrụ na na-ede diabetic site na ihe pụta na result gị, ịma ọ bụrụ mmadụ ga-agwazi gị iwe nata aka na iri shuga ma ọ bụ ịṅụ alcohol, ghọtara ya onyo maka ndụ. So afa wụ agba gbasara afa mmiri emi, afa wee gosipụta na n'ụchụ dị n'ụzọ gị. Mana ihe m chọrọ ịgwa ndị mmadụ bụ na ọ gwara ihe ga-abụ ọ na-eme n'ụzọ gị, ọ dịka asị na negative energy ma ọ bụ ihe arụrụ alụchalụ gbuo ya egbuo ka ọ ghara ịpụta n'afa. Onye mata o ji awụ ndị mmadụ agbachala gị afa, rụchalụ gị ọrụ mmụọ, ịgwa onye rụrụ ọrụ ya gbakwa afọ ọzọ, maka na enwere ike agba afọ, nwere ihe ya bụ na-agbara afa the first time, o nwere ike ebe ya pụtara because of na ụmụ mmụọ na-egburu ihe ahụ egbu, ma ọ bụ na ụmụ mmụọ chọrọ iji wee dọbiri ntị denụ maka na eriri ofu ntamba. Mana mgbe ibido rụwa ọrụ dị n'ụzọ gị, ya becoming their friends, ebuild alignment, and there is new harmony existing. Enwere ike because of ihe ndị a good relationship adịnụ, personal relationship ebidoro ọfụ n'etiti gị na ha nwere ike decide ya ka ihe anwa zoro ezo na ndụ gị ka egbughere gị ya ka mma, maka na m na-ala ihe ọmụma. Enwere ike onwe onye personal nwere earthly relationship map, onwe onye bụ na onye a bụrụ my close friend, mana enwere information nwere gbasara ya. Enwere ike decide ya to withhold the information na mama agwa ya because of na mụ na ya draw close, because of na mama ọrụ etu ọ ga-esi wee ghọta ya bụ information. Enwere ike decide na mama agwa ya, ịghọtara ya. Mana o nwere ka onye ahụ ga-esi bido bịa m nso, ọ bụrụ onye mmụtara omume ya, marakwanụ etu ọ ga-esi wee react na nye some certain information. Then mana nwere ike egwu ya nye some certain information dị confidential, ịghọtara ya. Etu a ka ọ dị na mmụọ. Enwere ihe nwere ike ide eme na ndụ. O nwere ike ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru ebe emere one kind ten, ma ọ na o nwere nwa ọgbụ ma nwaanyị a nụrụ na ngwuru kwubiri okwu na ngwuru owere na-esogbu. Enwere ike a na-agba afa for years ọwụ na-enwetara ya. Mana mgbe ị nwere ike bido rụwa ọrụ n'ụzọ gị ndị ịma, ị na-alụzie mmụọ amadụgo nwanne m na ọ na-agbakọrọ mbọ ka Chidimma wee dịrị ya.
obi ebere gị nwa na-ata afụ emetọ ha ewesi oke ngwa ka anyị gwazie gị ihe wu nsogbu n'ọtụ ị na-akụ na akụ ị na-ebe n'ọdịga nọ ekpuezi ahụ ike diretizie gị to onye ga-alụrụ ụdị ọrụ ma ọ bụ dibịa a ga-ekpughere ihe na-eme n'ụzọ gị imesịa ya chide mmadụ gatara ya etu a ka ọ dị ihe na-achịkọwara gị bụ learn how to build personal relation. So ihe izi ị ga-ebu ụzọ mewu ịgbasịa afa mara ebe nsogbu ụlọ ịmalụ mmụọ ị ga na-awapụrụ ọjị, malụ mmụọ ị ga na-atụrụ nzu, malụ mmụọ ndị na-ewere gị iwe, mana ndị ị ga na-ayọ mekọpa obi ebere biko aka nyọ mana ndị ga-eji ihe dị iche iche wee ze iwe. Ihe ndị a dị iyi ebe mana ọ bụ na ịmalụ ebe osi esi akpa gị maka na onye amara ebe mmiri si bido ya ma ebe mmiri si kwụsị. So ịgbasịa afọ anwa ihe izi na-akụwara oke ime ịgbasi ya n'afa ọ bụrụ na ụchụ pụtara n'ụzọ gị kaba alụ lụọ ọrụ dị na-eso ụchụ, mana ọ bụrụ na ị nwere ego dịka ihe nkọwa n'isiokwu taa bụ ihe mmadụ ya eme na ọ bụrụ na o nwere ego ịrụ ọrụ dị n'ụzọ ya. Ọ bụrụ na eziokwu na ezi asụsụ na o nwere ego na ọ bụla inwe n'idi brok ebezina sincerely speaking ịma n'idi brok ọ bụrụ mmụọ wee zara ka ị ga na-agwa mmụọ na onwe ya ma n'idi brok. So ihe izi ga-eme ewu iluo ịgwa mmụọ gị na ha sosi ya biko facing east na ihe niile agbatara n'afọ na ịkwetago na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị mana na ị nwere ego. Mmụọ makwuru ị nwere ego kwezie mmụọ ngwa si ya na ọ bụrụ na o meghere gị ụzọ ibido fụba ego na ị ga-eme ihe dị n'ụzọ gị. Imesịa ya na-ewere ose onye mkpụrụ ịnọ na-etinye na mmiri iji asa ahụ ị na-asa ahụ ịpụ onye na-achụpụ ụchụ mmụọ ụchụ mmadụ, otu nwoke gbara otu nwaanyị gbara otu ikwu gbara otu ibe gbara ị na-akwa mmiri n'ahụ gị ịsacha ahụ if possible ificha n'ahụ gị eficha ka anyanwụ mmiri dịrị anyị ya n'ahụ naturally. Then create yourself mgbe the time of quiet hour ma ọ kpọọ ya silent hour ọ kpọọ ya meditation hour, spiritual exercise, call it any name. Nya nwee a particular time iji abịa akwụrụ gị na mmụọ ji akparịta ụka. Ọ ga-enwere time gị na mmụọ ji akparịta ụka iwee kọwalụ mmụọ etu o si wee dịrị gị adịrị ọbụla ị ga-atụtụ ọrịa mmụọ gwa ya n'ịgwọtago na ihe eme ihe dị n'ụzọ gị ma ya biko ya kwutoro gị maka na adịghị ka ibe dịka isi ekwube ọ na-agụ akwa ọ na-agbawa obi. Gwazie mmụọ na ikwetago na ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị ma ya meghere gị ụzọ ka chi dị mma dịbara gị. Onye nwa bụ ihe ị ga-eme bido gọba ọfọ for 21 days. Ọ bụrụ na imesibu gị before bidokwa ya ọzọ maka n'ihi na ị nwere ego iji alụ ọrụ then ị nidiri itinye ya time. You must be committed. Ịma ajọ ọgaji ọchịcha ọ bụrụ na ị nwere ego eji alụ ọrụ ike iji wee kwubie okwu n'isi onwe gị ga-adị gị, ike eji agụ mmụọ ga-adị gị maka na onye kwuo etu o si abịa ya anụ onye ọ na-eme omume na-ebe omume. So for that reason ike ga-adị gị create time ka mmụọ wee mara na ihe a tụrụ na nwere mana na ọ na-anụ gị ọkụ n'obi. Ihe ị ga-eme agwụgwọ m ụlọ maka ndị nwere ike iwuwebu altar. Agwara m jee wọchị ya ma ebido ebe nkuzi how to set up an altar. Dịka ndị bụ n'izizi ka ha na-abụ n'isonyere m n'ihe izi ị ga-ebu ụzọ mee. Ọ bụrụ na ị nwere onye nwere the conducive environment ebe ị ga-ewube ya altar, weta tebụl, weta stool
ma ọ gwara ọnwụ na onwe ka ị ga-esi wee hụ the platform na ahụ wall, that all the same thing. Mana na ya akụ ya na wall ma ọ bụ the table ma ọ the stool facing the east. Simple method of wee ebe east wee ebe anwụ si achalite in the morning. Na be gị. Ife esi isi awa kwubi okwu yọọ chi gị na mmụọ nne gị na ha so sị na tata ịkpa afa gị ka gị nwa wee Emmanuel Obi Okeke onye ọkụzụ example n'ọta ka ị na-ewube ya ọta buru that ya stool place ya n'ebe ọbụla bụ east so that ịkwụ n'ihu the altar ya facing the east. Beta akwa white according to the size of the table or stool you are using. Gbasa ya n'elu sị ya na tata ị na-amụọ ha akwa tata ị na-eguzobe ọta na-amụọ ha akwa ha mụọ ha akwa. Tata ị na-eji akwa wee na-egbochido ọta biko ha gbochidokwa gị ha gbochie ọtọ gị. Imesịa ya ihe ị ga-eme bụ mana bifo ime ya elofukwana iji ose ọjị wee jụchaa those items ị ga-use tụpịa n'akụkụ wọlụ. Then chọzie na room anyị edebe chụọ ose ọjị mkpụrụ ịnọ debe na four corners of the room. Ịdọbacha ya ọ bụrụ na ị nwere candlestick idebie tie ofu candle white n'elu ya si ya na tata n'ihi na amụnyere ha ihe ha biko ha mụnyekwa ihe n'ime ndụ gị ha mụnyekwa ihe na aka ọrụ gị ma ọ biznes ọbụla ị na-eme. The light of the candle ga-adị na center of the table. Then ihe ọzọ ga-adị ya bụ chọọ plastic plate flat plate ndị white ya weta nzu nwoke na-abụ nzu nwaanyị na-abụ tinye na nzu na the east na efere anwa tinye na west tinye na north tinye na south tinye na north. Ifo na nzu a ga-adị like four corner east west north and south. Sị na bido tata nọọ four cardinal point n'ọha ka ị na-adọtu afịa anọ dị n'ozu eke orie afọ nkwọ n'ọha ka ị dọtụ taa na bido taa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile n'ihi na-agbọpụ ike afịara n'ụbọchị na-anọ na ya ọta today ya bido taa ha kwudoro gị na eke ga na-eketara ihe ọma na orie ga na-eripụrụ ihe ọjọọ eriwatara ihe ọma n'afọ ga na-afọtara ihe ọma na-akwapụrụ ihe ọjọọ na nkwọ ga na-akwapụtara ihe ọma na-akwapụrụ ihe ọjọọ. Ịdọba ya n'etiti that candle etiti that table. Ị bịa n'aka ekpe gị iweta ose ọjị imeme were emeghe debe n'aka ekpe gị. Ị bịa n'aka nne gị ọ bụrụ na ị nwetawuru aja be nna gị ma ọ bụ aja ikwu nne gị ị nwere ike itinye n'obere kọpụ debe n'aka nne na aka ekpe of that efere. Then n'aka nne ya nwee obere efere ebe ị dewere nzu na edo gị. Then ọ bụrụ imesịa ya ị bịa n'aka ekpe gị chọọ note ị ga-edebe. Ọ bụrụ na o nwere efere ọzọ na ị nwere ihe dịka hot idebe ya n'aka ekpe gị. Ị bịa n'aka nne gị ị chọọ note 4 pieces 50 naira into 4 ma ọ bụ 100 naira ma ọ 200 onye ọbụla ihe nweta ụbana nke ọbụla ihe nweta na ọ ga-adị 4 pieces idebe ya n'aka nne gị wee sị ha na taa anyị na-edebere ha ego n'ọnụ uwe ego ka anọ ha mee ka ego na-abịa and make sure na ego ị dewere ebe a debe the amount ị mana na o nwere ihe ga-emekọta n'ụwa ije were ya ego a ga na-adị n'ọta gị 247 idebe ya. 10
bido wee na-ekwubi okwu si na tata iwere ọta ebe ọbụla ị nọwa all over the world wee lụta ọta wee chee ihu na isi ha biko ha nụkwa ebere gị esikwa na mgbe ọbụla ịbịakwa n'ihe ọta nọrọ wee yọọ ha ihe ọbụla ha biko ha zakwa gị inwezie incense like Garden of Angels tinye na west na aka ekpe sorry or any type of good incense like call money, Garden of Angels, and the rest of them. But not only when you kiss it with this altar, then barrier. Just face the east. One day in the house, you say, I need Bekwana. MSI, I only went altar. What I had a size book, center of a size book, more foolscap. There, your prayer request for the month. That your prayer request got a 3. That kind of 3 request. Then, either share, there 2 was CBD, there 2 was all 21 days. Judge your ego note 50, 100, 200, or 500, depending on how good again. Ụtakwa ihe nọ ịghọta ihe nọ ịgbasa akwụkwọ ebe anyị dere repetition were gaa tinye n'etiti fold ya na pejie etu a ego si were pejie ipejicha ya tinye na wallet gị mana ọgwa ndị nwere altar place na ya altar ịgọgodo ọfa for 21 days gọchaa ya ọbịa mee rituals imecha ya iwere that ego ị na-agha itinye n'ime note n'ime akwụkwọ anyị dere ego abụ ego ị ga-enye the less privilege iwere jee that note ahụ ebe ị dere ihe nwe mkpa gị bọọlụ ya tinye na efere stainless bọọlụ ya ogwụcha efopịa n'ime mana echefukwana ma ọ bụrụ na imecha nka mana ọ bụrụ na ị nọ mba ofesi ma ọ bụ na ị nwere ebe ị ga-enwe ike inweta the less privilege mmadụ ịnọ ị ga-ekenye bụ ego ị nwekwara ike ime ka anyị malụ ka anyị tinyere ya aka na ụdị aja dị etu a maka na anyị na-enwe na-achụ aja na temple almost on daily basis na-emesara aka onye mata na ịbịa na nke Eze-Ana Ugochi today ọ bụrụ ọsọ na iri ipe sup ihe eri ipe sup ṅụọ mmanya maka na anyị na-adị asara aka so ị bịa ị nwere ike isi anyị si Eze-Ana ya na-egosikwa n'ọfụ a ngwa si na edi peanuts ka e were wee adị ya n'ihe eji emere ndị mmadụ saraka ọ ya agazi ọ ihe a ka igosiri na-eme nke bụ eziokwu na ime ihe a ngwara sincerely speaking na inwere ego you will start seeing money so ọ ihe a ka igosiri ime ka ịfụwa ego ị ga-eji were ọdụ n'ụzọ gị agbakwara nkịtị ịbụkwara onye ya agbachara gị afa inwere ego iji arụ ọrụ ikwuwe okwu ọjọọ as if na ọ bụrụgoro na since you are born n'ihi na-eme everyday were 100 naira deweresi onye ụwa gị by now that money would have been a big money so onye na-achịkọwara gị bụ marụ n'ihe afa kwuru etu ị ga-esi wee na-achụ aja gradually ka chi dị mma wee dịrị gị mana ọ bụrụ na iwe onye gbasigoro afa ọ bụrụ na ị nwere ego ịrụ ọrụ n'ụzọ gị mana afa agwara onye iwere kọl n'iwe eze nwoke ma ọ bụ eze nwaanyị and truly speaking na ihe nabatara ya ma ị chọrọ ịrụ n'ụka ma ị chọrọ ịrụ n'ọdịnala sendịalụ m meseji aga m enyere gị aka ka ị nwee ike wee pasịa through good mentorship ka ị wee ike wee bido ịrụ ọrụ dị n'ụzọ gị maka na ọrụ dị n'ụzọ gị dị very important esikwana na-agbachara gị afa na ị nwere ego maka ihe na ị nwere ego na nothing will work ọ bụrụ eziokwu ihe dị mkpa wụ ya determination na ịchọ gị succeed in life agbakwana nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe mee ihe ị kwesịrị ime
ị na-eme na-agọfụ mmụọ nwere ike na-ele gị anya, this boy o chighatara eziokwu, this lady o chighatara eziokwu, ka anyị na-eme ya. Mgbe ha bịa na-eghe anya for some time for the consistency, believe in me, you will start seeing favor. maka ọrụ ụmụ minor things kwesịrị ime. Ọ bụgoro na ijiri ego iji arụ ọrụ, engage yourself from inwe time gị na mmụọ ji ekwubi okwu. Ekwugo m ya many times. It shows seriousness. Could you believe na mụ nwa EZE-ANA Ogbuefi na-ebilite every midnight 2:55 my phone must ring. Mmebini ka m kwubi okwu maka na o nwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Akwụwago m ya kụwa ụbọchị nkụwa na every 3 o'clock, whether morning 3 o'clock or evening 3 o'clock is a powerful time. Oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Oge eji release the benevolent spirits all over the world ji agagharị na-eme mma. So if you will be able to key in ọbara gị ụbọchị ngwara sị nkwa, ma onye nwekwara ike choose any time of your choice. Na ha bịa by 3 o'clock does not mean na ha na-akwụsị by 3 o'clock. Yotago, ha by 3 o'clock they stays till mgbe a rụchara ọrụ mmụọ a na-alụ. So oge m ji akpọwa ha, mana ị nwekwara ike choose any time of your choice. Gị na mmụọ ka agba ịmajụ ọgachi ọgụga jụ ọchịcha. Ọ bụrụ na ị nwere ego, tinye okwu ọnụ gị, tinye iche ụla gị. Ị nwekwara ike itikwe in morning time like 7 o'clock, 8 o'clock. Time ọ bụla ga-adị suitable for that 21 days. Imesi bidokwa n'isi. Nke ọzọ, ị nwekwara ike isonyere anyị nwa na-eme group ịchụ aja for 14 days every month. That one, to partake in that, is just made the donation of a token, then forward your prayer request. Ka etinye afa gị na ndị a na-epresent their case n'ihu mmụọ for 14 good days. Nwekwa ike isonye na nke a na-agwa mmụọ na ị nwere ego na chede mmadụ n'ime echefu ha. Ị nwekwara ike isonyekwazi na n'iso seed. Sowing of seed dị iche na ịkwụ tithe. Mma emetụcha aka. Ị nwere ike na-eso seed of any amount ọ bụla ị nwere ike imewu. Man, because ara agba aka abịa n'ihu mmụọ, ọ ga-enwerịrị ihe si n'ahụ wee bụ dịka ihe aja. Ọnya batara dibịa ibe m nwere ike ịbịagoro na be m bịa jụọ m ụfọdụ ka ọ ga-esi lụ ụfọdụ ọrụ, ma ọ bụ na ọ bịara kpara afịa dị anya na be m. O nwere ka ọ gara idebe ego n'ala to strike a balance. Nke ọzọ, ụkwado nwere ementọ ị nwere ma ọ bụ onye nchụaja na-agọrọ gị ọfọ, na-ekpere gị ekpere, na-ekwubiri gị okwu. Echefukwana inwe etu isi eso seed to strike a balance in the spiritual realm, so that in the spiritual realm ka ị ghara ịbụ so onye na-anara. Maka na St. Paul ndị ụka ọbịa kwụ na ọka mma na inye enye karịa ịbụ onye na-anara. So ị bụrụ onye ga-abụ onye ị na-enweta ife n'aka ya, you try to strike a balance. All the very important in spiritual work. So no matter how small, n'efuru ebe a na-eme achụ aja igwe, you contribute to a little amount of money. Ma ha bụrụ na aha gị dị ya, o nwere ihe bụ nnukwu azụ bata nnukwu nkụ, obere azụ bata obere nkụ. You contribute to your own quota. It will not cost you much. Ụmụ little things a ị gara eme. Agwara m ndị masị ọgwụgwọ dị nwere call mana ị nwere ego, bịa too EZE-ANA Ugochi tubelu. Ọ bụ ghara na-edigo sincere, bịa ka anyị kụziere gị ọrụ gradually
ka ịchakee ka anụcha gị ka ite. Mana ịjụ na ị arụ ọrụ apịawa gị azụ ịfụnanya. O nwere anụmanụ bịa na be m yesterday ka gbara ya afa, nchirịta afa ya, ndị mmiri bịa nchirịta afa ya, ndị mmiri bịa njụwa gịnị na-eme. Ewesị m na onye a bụ onye agbọrọ ọrụ na onwe ọkwa ihe ọbụla mmegbu emere na ihe izi mmegbu ụzọ merie wee sa ya ụchụ. Nke ọzọ na ihe ọzọ mma emeri ya bụ ịkpọrọ ya ije na mmiri je chụọrọ ya aja ndị mmiri, na ọnọdụ ọ nọ na kịta adịrị ụtọ, ana ọnọdụ ọ nọ kịta anọ ndị mmiri gbara ya ụchụ. Njụwa gịnị na-eme. Njụwa ha wee sị m na nwata nwaanyị a bụ onye akpọrọ ọrụ ma anya nwe amarọ. Mama nwaanyị dị ime mfụ onye nwe afọ ya buru ibu chekwara na nwaanyị dị ime. Ọ mgbe m jụwaziri afọ wee sị m na onye a adịrọkwa ime. Njụwazie nwaanyị gịnị na-eme. Wee sị m na last week ka ya mụrụ nwa with operation, na mpịawa azụ apịawagoro ya adịgo 2 months, mana ịmago asị onye mụrụ nwa with operation na and ọ dịka o nweburu afọ, o nwere n'ihe o kere n'afọ, afọ ya hapụ ka afọ nwaanyị dị ime. Ife ihe asị na pregnant woman. Nwaanyị kere ihe gị na-eje na-eje nsị ya nwaanyị na-agbakwara ọrụ na mpịawa azụ na ọkwa ka emeghe nka mmadụ ka a na-akwadozi ya na-atụ ala imeghe na mmụọ na ọgwụ ga-emeghe nka mmadụ kere ihe ahụ eme. O wee sị m na ya anụbugodi bifọ, mana na ya mụtara nwa na di ya anya si di ya awa ọkụrụ ya si na di ya pụta wee nụọ onye nke ya nụkịta, nụọ onye nke a nụkịta kpọọ ya azụ, onye nke nwere ihe o ji eme na-achụgharị nwaanyị n'oke a nọtin kịta na ya adịkwala onye nke ahụ ime na-adịkwala ime a amụkwa nwa ọgwụkwa ọpreshọn. Ọ bụ ọsọ na-amụ nwa ụzọ ọpreshọn na nwa anwụkwuru anwụ. Efunana ejidegel ọnụgụ ụzọ dị na nwere ọnwa ochi nke mgbe ọ mụtara nwa nke mgbe ọ mụ ụzọ ọpreshọn na nwa anwụkwara anwụ. Jụ gịnị ka a na-atarị ya afụ dị ọ nụrụ anụ na-apịawa ya azụ na-esi a nwaanyị nekwa na m fụrụ gị ka isi na ya bụ di nke ị na-anụkwa kịta apụta. N'ihe a ọgwọ na ijere m ọrụ dị n'ụzọ gị na dis mara ejighị a na krash kwa krash na-agbasagbu ya. Ọ sị m kedụ ka m si mara ihe o ji maka ya bịa. Nsị a na ọmụmụ gwara m, o wee sị m na ihe wụ problem ya kịta bụ na di ya na-elezi ya anya. Di ya na-ebi n'ụlọ oge ọbụla na-egosi ibe. Di ya na-ebi n'ụlọ prefalụ inye nwaanyị nọ n'ilo ego karịa anyanwa. Mfa na ihe ọ chọrọ ime bụ ka m lụọ ọrụ ya ọrụ ka di ya fụba ya n'anya bụrụzie sọsọ ya nke ndị ụmụ nwaanyị na-akpọbelụ sọ m wee sị ya nwaanyị Ogbuefi EZE-ANA Ugochi tụrụ adị m agwọ ụgwọ, and especially this year case ndị mmiri agwụgo m n'ọha nwa tiri aka na kesi ya na ọha na-apịwa gị azụ. Fat na ọha nwa dịrị nwoke a wee na-apịwa gị azụ na nwoke ihe nlọkịta abụọ onye kwesịrị ịnụ, mana ọ maka na ịdị anụ ntị ị na-echi ntị mgbe ị na-achụgharị dididididididi instead of nwe pay attention to who you are and the call ị nwere. Ihe dị mgbọdụ ụka onye nụwana dị mkpa nke ezuo onye begide nwe ya nwe ihe obefere chi ewee nwe ihe obefere chi. Nwoke a nwere gị abụrụ onye wuti gị, nwoke a nwere uwe onye a ga-eji pịawa gị azụ dị mụọ ka ị wee jiwe ihe na-eme kịta ọ na-ebezi akwa na-akụ ụta ọfụ echi na o tiri etitie tọtụ jiro $1 ojiro. Wee sị ya nwaanyị na ihe a ga-asara owu otu ego eji asa otu ojiro. Nsị ya nwaanyị ihe ọzọ a ga-emedo owu ije ọlụ mmiri ego eji eje ọlụ mmiri ojiro o tiri tie tọtụ wee sị ya nwaanyị ihe mere na akwa mma enyere gị based on nke mbụ na ma alụrụ ọrụ ihe chọrọ ka nrụ ọrụ gị ma ekechi di gị ma alụ ọrụ ọbụla n'isi di gị, maka na ndị di gị ahụ na ndị mmiri agwụgo m na ọha nwa na-apịa ọha azụ sitiri di gị. So dị afọ dibịa ọbụla sịrị ka o jee gwụọ ọrụ ha ọgwụ mee ka di gị fụwa n'anya jee lụọ ọrụ ọbụla ndị mmiri apịawa ya azụ onye ahụ na ụfọdụ jere enyo anyị gwọrọ agwọrọ. So ị bụrụ onye a kpọrọ ọrụ ịdakwana etinye aka n'ọrụ dị aṅa jụkwa ese, especially onye ijelu ka ije lụọ ọrụ dị aṅa n'isi ọ bụ na ọnọdụ ahụ ọnọdụ mmụọ tinyere ya na ya, maka na ntị adịghị n'ihe, maka na agwa ntị na ntị anọghị ebe dị isi ya na ntị soro ibuge. So njucha ese ndị mmiri wee sị na ọgwa ha dị responsible for ihe ọ na-agabiga. Wee sị ya nwaanyị na kesi gị na ma ya etinye aka na ya 1 adị m alụ ọrụ ịgwọ ọgwụ, 2 na ọlụ gị abụrụ ihe a na-agwọrọ ọgwụ. N'ihe ị ga-eme ewu na achọbụ isi anụ ejebe n'ite, n'ihe ị ga-eme ewu jewe na mmiri
eruo na mmiri nke bụ ijire gị ji asụ ụtụ, nke bụ ijire gị ji ebi n'ọma. Ihe mere bụ ihe mmemme debere oge dịka na iwe onye akpọrọ ọrụ ọnọdụ na-ewute m. And it's not as if na ihe na-agbagoro mbọ ọgwụ ka dị gị fụwa n'anya ka ọ bụrụ belụsọ m ka ụsọ ọgụ ga-afụ n'anya. Ndị mmiri na-ekwu okwu ka imewe kọọlụ gị nwa na-ekwu okwu dị si ya na ihe ị ga-eme bụ ụbọchị mmeji wee rụọ ọrụ mmiri, ụbọchị another day input by next week mmeji rụọ ọrụ mmiri. Ihe ị ga-eme bụ na m ama ebukwu ọrụ na temple, maka na ọ bụrụ na m bukwu ọrụ gị na m chọrọ iji ekpere gị ile ọma, ọ bụrụ na ile ọma na mmiri, ị maa na ndị mmiri m nọ n'ụlọ na mmechukwa ha, because I have to involve them and they have to follow me to ịrụ ọrụ dị n'ụzọ gị. Mana ebe ọ bụ na itiri tọtọ na ihe ga-eme bụ nkasịarị ihe ọnụ na-eri ọya egota dos 1000 plus gotia elu ụbọchị ahụ akpọrọ ngije na mmiri mma abịa ịlụ ọrụ nke m nwa nrụsi ọrụ m, then ịbanye na mmiri agwa gị ihe ị ga-ekwu, jiri ọnụ gị kwuru. Ma etinye ọnụ n'okwu gị, jiri ọnụ kwuo. Ikwucha, iwere mmiri, iwere ncha saa ahụ gị na mmiri ebe ahụ, yọọ ha biko ha wepụrụ ụchụ ha gbara gị n'ikwetago na ị ga-arụ ọrụ gị. Yọba ha, if they forgive you fine, if they no forgive you fine. Ma rete ndị dị ahụ na Eze-Ana ama etinye aka na ọrụ gị. Ghọtara ya? One bụ na ọ bụrụ na ntinye aka na dị ọrụ, ịma na mmechukwa ndị mmiri m 2 and gị nwere onwe gị ejiri ego ime n'ọfụ. So gote ihe 1000 something anwa, gota ya akwa 2 years ị ga-agba, ijee na mmiri ịsa ahụ, yọwa ha. Ịmara honestly na ịchọrọ ịrụ dị ọrụ, gwa ha je ha na ikwetago, and gị na ha na-ekwu forget about ị na-eme okwu maka di gị. Ihe ga na-ekwu na ikwetago ọrụ gị, ha mee ka ibido ọrụ, ha sitere gị onye enyemaka ya akwado ka ibido ọrụ gị. Forget about di na ibido ọrụ ha na nke ka mma na-abịa n'iru. Ghọtara ya? So ihe mma wụrụ ụbọchị ahụ mfe ya agwa m ya, ọwụ nọkwa na ọ bịara iyo. So mana ihe na-achịkwa ahụ na ọ bụrụ na ịjụ na ịma arụ ọrụ gị ka pịwa gị azụ. So ọ bụrụ na ị nwere call mana ị nwere ego iji arụ ọrụ nụ, mana ị dị very honest that you want somebody to mentor you. Ọ bụrụ na ị na-enwe anọ m na Anambra State Oraifite, bịa na Ugochi tubelu, anyị ga-enyere ya ka anyị nwere ọtụtụ ndị mmadụ ndị anyị zugoro that all doing well. Kpọwa afọ ụfọdụ n'ime ha, even ụfọdụ n'ime nwere ike ịma ha, ha nọkwa na social media. Then ọkwa ndị chọrọ ịmụ ọrụ, bịa anyị ga-edịa gị ka a mụziere gị ọrụ ọfụma, ka a kụziere gị ihe ị kwesịrị ime, the do's and don'ts, ka ị wee chake ka ugo. Nke ọzọ bụ kabalụ nwee ebe ị na-eso seed. Ka m bịakwa ka nkọwa ya ka ịghọta ya ọfụma. Nke ọzọ ị kwesịrị ịma n'ụbọchị tata bụ the importance of sowing seed. Gaa na Malachi 3:10. Malachi 3:10 mentioned the importance of equal tithe. Yes, nke bụ eziokwu bụ na ya, ọ bụrụ na ị nwere ego, echefukwana na ị ga na-akwụ tithe. Tithe ị na-akwụ uru ọ bara ụmụ mmụọ gị na-asụ bụ iji wee chukwa mmụọ gị na-asụ. Ọ na ọ bụ na ị mara na ọ bụ na-arụchalụ ọrụ, example na-arụchalụ ọrụ na ezumezu mmụọ gị na-asụ agbọtụrụ n'ime agwụ gị, like okuku agwụ gị, ịmara na ị kwesịrị ide echukwa ha. Ị nwere ike decide ya na ị ga na-echukwa ha ofu ugboro n'ọnwa, ma ọ bụ na-awụ n'ọnwa, ma ọ bụ na-awụ n'ọnwa 3. Mana o kwesịrị ka ọ karịa ọnwa 3 ị ga echukwa agwụ gị. Ọ ga-eme agwụ na ọdụmantị. Ụfọdụ anyị echukwa agwụ 6 months, 1 year. Ịma na ya n'ọdụmantị, ọ bụgoro ordinary bank ị na-eme ka ị nwere ịmana etletel ka ịchukwara ya bank akaụntụ 1 year, ọ bụ adọmantị, ọ ma anọzi ọrụ. Ị nidikwara iri start almost all again ka ị activate kwa.
So ị na-achịkọwa bụ the importance of paying your tithe. Ọ ga-enwerịrị nchukwa ị na-echukwa mmụọ gị na-eso. Ọ ga-enwerịrị nchukwa ị na-echukwa ya mentor. Ọ ga-enwerịrị nchukwa ị na-echukwa onye nchụaja gị. Ọ ga-enwerịrị nchukwa ị na-echukwa ezumezu mmụọ gị na ha so ka ha wee kwutoro gị. Ịmụrụ na dibịa onye nchụaja mụ nwa Eze-Ana Ugochi tubelu nwere ihe m na-echukwa na-eme nchukwa ịmara kwa ọnwa ọbụla, most of the times first of every month. Yes, it's very very important. A ga-enwerịrị onye ị na-akwụnye tithe. Tithe a bụ onye ga na-achụ aja ụtụtụ ehihie abalị na-awọchi ya back. Ihe onye a ga-eji na-awọchi ya back bụ na ọ chọrọ ka Chidimma na-adịrị gị, maka na Chidimma dịbara gị na ime echefu ime ihe kwesịrị ime. Mana ọ bụrụ na Chidimma adịrọrọ gị, onye abụla iribe mperi. Etu a ka ọ dị na mmụọ. A ga-enwerịrị mmụọ ị na-echukwa. Ị nwere ike ị na-echukwa mmụọ tụrụ onye nchụaja. Mgbe dama ịgbọrọ ya pastọ, ịgbọrọ ya ụkọchukwu, ịgbọrọ ya onye nchụaja, ịgbọrọ ya dibịa, ihe ọbụla ọsọ gị kpọọ ya. Mana na onye ahụ nwere mmụọ representịrị, ị ga na-echukwu ya. Maka na ịchukwa anya ya, o jekwajekwa mmụọ ahụ ọ na-eso, mmụọ ahụ ọ na-echukwa si ya nekwa ihe onye dị etu a mere. Biko gosikwa anya ya, biko mekwa anụ ka ụzọ ya na-eghe na ọ na-esi fọm ike na-abanye n'ike. So ọ ga-enwerịrị onye wu ya mentọ, ọ ga-enwerịrị onye ị na-echukwa. Akwụkwọ ndị ụka ọbịa kọwara ya ọfụma, kọwacha ya si na ofu ụzọ n'ụzọ iri. Ọ ga-enwerịrị mmụọ ikwere nkwa na ihe dị etu a mere gị na ị ga-eme ihe dị etu a. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na mmụọ na-emere gị ihe, ịjụ na ịma na-eme at least ofu ụzọ n'ụzọ iri anwa, na ịma na-eme ofu ụzọ n'ụzọ iri a, o nwere ike inwe isi n'ụzọ dị aṅa wee na-eruzu ego. Na mgbe gburugburu n'ọdịnala Igbo, a na-eme ihe dị n'ọfụ, mana n'ụtọ n'ọdịnala Igbo adịghị akpụ ya, adịghị efolo usoro ndị ọbịa, adịghị use the word tithe. Ihe a na-eyuzu n'ọdịnala Igbo wee ime agwụ. Ụbọchị na mgbe ndị mmadụ ji elota onye ụkọchukwu maọbụ onye nchụaja maọbụ dibịa na-arụrụ ha ọrụ, asị na dibịa dị etu a nọ na-eme agwụ ụbọchị dị etu a. Ụbọchị anwa ndị mmadụ dị iche, ma ndị ga-agbụ efi, ma ndị ga-eji ihe onyinye dị iche iche na-eje. Mana imi once in a year na-agbaji aka. Ama nne ebe a ka ndị ụka ọbịa ji wee mee introduce ka ọ bụrụ let's every month, ka o wee na-adị mfe. Maka na mgbe ị hapụrụ ya na once in a year, o ma accumulate. So the easiest way for you bụ na ị mere business ma ọ bụ na ịrụrụ ọrụ ego bata, n'ihe ị ga-eme ewu iwelu ofu ụzọ n'ụzọ iri, nyechigha ya back ka ịda mmụọ rụrụ ọrụ maọbụ onye nchụaja ya maọbụ onye ọbụla o representịrị. Agwụrụ mata afọ onye azada enwere ihe omini. Ihe dị mkpa bụ na o nwere onye ihe ewerekwada tinye ga-ejekwa n'ihu mmụọ si mmụọ lekwa na onye dị etu a kwụkwa tithe ya, na onye dị etu a wetakwara ihe dị etu a site n'ihe ọma merienụ. Biko gọzikwa ya, mee ka ihe ọma ka gị na-aga n'iru. Maka na onye kene so na ekene ya. Ọ ga-enwerịrị ihe ị ga na-emerụ mmụọ
ka mmụọ wee maa na ịnọ, ka mmụọ wee maa na ịdị serious, ka mmụọ wee na-emere gị ihe, ka iwe na-esi n'ike wee na-abanye n'ike. So ọnya bụ ihe ị kwesịrị ịma. Ọnya ihe kwesịrị ịma. So learn from today the importance of sowing seed. Sowing seed. Ọ na-emepe ọnụ ụzọ. Mgbe ọbụla gwa mmụọ si ya na ọ bụrụ na o mere gị ihe a na 10% ga-abụ nke gị. Ọsọ ya bụrụ na ijiri ego kịta na itiri tọtọ, gwa mmụọ gị na ya sosi ya na ọ bụrụ na ihe dị etu a mee, ibido fụwa ego na 10% ya, na ị ga-esi na 10% ya wee nye ekene. Ọnya wuru ọbara. O nwere ihe ị ga na-eme. Yes, ọ bụrụ Chukwu okike nke nọ n'elu na-ewelu whatever 10% iweta, weda ma ewetara efi, ewetara ebulu, iwetara ego, ọ bụrụ Chukwu okike ma agwa nke bụ eziokwu. Weda ma ibujere n'ụlọ ụka, ibujere prọfet, ibujere dibịa, ibujere onye nchụaja, ọ bụrụ Chukwu okike nke nọ n'elu, maka Chukwu okike nke nọ n'elu has nothing to do with all this because he's spirit. However, mana ọ bụrụ na mgbe ị nyere onye nchụaja, onye na-amụ anya abalị, onye na-ekwubiri okwu, onye na-arụ ọrụ ịchụ aja dị iche iche maka ọdịmma gị, ịma wụọ, ịmụrụ na onwere some certain wụọ ị ga-abụ ịchọ ịgba, onye ụfọdụ onye ga-abụ ịchọ ịlụrụ ọrụ, mmụọ sie na-abịa wụọ n'ụba gị. Ịmara na otu ndị mmadụ aghọtara ihe dị n'ọrụ mmụọ. Example, nwaanyị abịalụ yesterday na nke mmadụ direct ya, o wee bịa na nke m, o wee si Ọnịcha bịa, obezi Lagos bụ na osi Ọnịcha bịa, o wee bịa si Ọnịcha wee bịa, wee waa afa n'isi ya. Ndị mmiri pụta gwa m, Ogbuefi mụ hapụ ka esi nwaanyị ya n'ọha nwajie n'ihe ọ bụla ọ chọrọ ime, mụ gwa ya ji eme gịnị, ya ji esa ụchụ, ya ji ekwu back to ndị mmiri, and ya bido ọrịa ụzọ ihe taa. Onye ha gwara m ya bụ ya. So with this now, I cannot go contrary to ndị mmiri, despite na ndị nke m ka ha. Then ihe m gwara ya, nwaanyị prepare to go to mmiri, maka na achọba isi ana gawa n'ite. Ịma ọnụ nwere onye ya achakwa okwu biere gị okwu ka ọ rụọ ọrụ, mmụọ gị na-eso na ezumezu mmụọ ndị chọrọ egbupụ isi ya egbupụ, abịa gwaba onye anwa si ya stay out of this case. Onye ahụ ike yọbazie on your behalf, kedu ihe a ga-eme, kedu ihe a ga-eme ka chi dị mmadụ. Ha nwegara asị ya na onye anyị na-ekwu ihe aja anụ ihe. O nwere akpa anyị ya agbagodo asị na onye anyị na-agwa ihe a na ọ dịkwa ekwe, mana ọ bụrụ ihe na dibịa gbatara n'afọ ka ọ ya agwa gị, mana dibịa amadogo na ntị adịrọ na osiebe abanye osiebe apụ, ebe dibịa ya agwachaghị ihe niile a. So mana o nwere ụfọdụ ọrụ dibịa ya ọchị ịlụnụ, onye digoro ịchụ aja. Ọ bụrụ ka m wee too onwe m n'Eze-Ana Ugochi tubelu ọdịnala temple, ọtụtụ ndị mmadụ na-abịa fọ mkpa dị iche iche. Ọbara uru, even yesterday, ọbara uru ka m gwa gị ego na-spend. Ụlọ ọtụtụ ndị mmadụ na-abịanụ, ha nwee mkpa etu a, nwere ike mmasị m ngwa nye ha ego dị etu a, mere onye a ihe dị etu a. Ịghọtara ya? So that is showing arms. Ihe niile abụ ihe mmụọ na-eme. So onye a nwere aja ọ ga na-achụ. Mgbe ụfọdụ nwere aja onye na-agọrọ ha ọfụma, onye na-alụ ọrụ nwere ike ịnọkọta jiri ego chụọ aja maka isi amara. O nwere ike ọ bụrụ minọtin, ikpe minọtin, yes. O nwere ihe ya wee doasị ya ngwa ji egote ihe ọnụ na-eri, mee nka were je chụọ aja n'isi onye. O nwere ike mee ya gwara gị. And mgbe ụfọdụ etu a, o nwere ike bịakwa kwe mmụọ nkwa sị mmụọ jee mee ihe dị etu a n'isi onye dị etu, isi ihe otu onye dị etu a, na ya ga-emere gị nke a ma chịdị mmadụ. O kweta nkwa ha na onwe ya, weta ma ịma ma ọ na ịmara gbasara ya, ihe ọma wụ na ọ chọrọ ka ị dị mma.
enwere some certain things mmadụ na-arụwa n'ọrụ mmụọ ịfụ na gị nwa na onwe gị tinyere ya own thing ka Chidimma wee dị. So mgbe ọbụla ị bịaziri sow seed ma ọ na-ekwu tithe, aṅụrị anwụ onye nchụaja nwa ngwelụ nke mbụ na onye agha adịgoro happy jekwa ụmụ mmụọ onye na-alụ ọrụ kpọkwasị ya biko na Chidimma dịkwa na onye na-etu onye na-etu onye na-etu a na o mekwara ihe na-etu a, ha biko ha ji egozie ya, ha ji egozie onye ahụ. Data aṅụ ọṅụrị ahụ o nwere wu ihe ga-eme ka ọ na-asị hey Chukwu okike nke pụrụ ime ihe niile nekwa ihe na-eto onye na-eto onye na-eto amelụ je goziere m ya. Enwere ọtụtụ ndị mmadụ ndị na-adachi m ego ya nakọta Eze-Ana nekwa na-achọ m ka igboruchi m anụ ngwa nekwa ego na ọkwụcha ụgwọ ahụ erigbuchi ya ọsị oke Eze-Ana ngwa m adachi gị ego na-edeto a. Ụfọdụ mechaa akpọ m gbakwunye m ụgwọ, ha gwara m ihe mere ma m gwara onwe m werego n'afọ mmadụ na o nwere ọrụ kwụrụ ha ụgwọ na o nwere biznes ha na-eme ego batara. So feel like ka e were token from that ego anwa wee nye onye nchụaja ya. Ọtụtụ na-eme ya. Mana ngwa ndị bidoronụ na ha chọrọ ka ha na-akwụ ya tithe. Etu a ha si kwukwa etu a ka si wee present kwere etu otiti support na ha so. Na-asị na ndị na-etu a onye na-eto onye na-eto onye na-eto a sịkwa na ọ na-akwụ tithe. Biko tata truly na ọnwa a na o wetakwa tithe jekwanụ ji emerie ka ọnwa na-abịanụ ọnwa Jenụwarị a ka ọ ka ọnwa Disemba mma. Ọmụnwa ka ọ dịzi ịda agọdọrọ ọfụ na-asị mmụọ nna ọnụ icheki ebe aka na-agwa mmụọ mgbe ha jikwaje eme ya pụtara ya. So ọ bụgoro na ị nwere elito ọgwa nna ị nwere nye onye ị nwere ọgwa nna ị nwere elito ọgwa nna ọkọrọ chacha sonye na aja anyị na-achụ kwa ọnwa. A little amount of money is enough. Maka na ụbọchị anyị na-achịkọta ya ọtụtụ ndị mmadụ ga-abịa ga-ebu mmanya dị iche iche onye ọ na-abịa ya aṅụ dị brand ọ na-aṅụ nwere ike sie nri ma ọ mee pesu ma agidi and so on. People will come and eat. Enwekwa ndị ya abịakwa na nwere ike isi ga ebe dị iche bịa ụfọdụ nwere ike dị abụrụ na abụrụ few naira inyekwa ha. Ihe niile abụ ihe a na-eme ka ọrụ wee na-aga. So ọ bụrụgoro na ị nwere ego iji alụ ọrụ na-ayọ mmụọ niile gị na ha so agbapụtara n'afa, example chi onye ụwa gị dị iche ebe nne gị ma ọ bụ ezumezu mmụọ ọbụla ma ọ bụ ndị mmiri ma ọ ya element yọọ ha sị biko iwu ndajụọ kwenu ka Chidimma dịrị m na mma emere ụlọ ihe dị etu a and Chidimma dịrị ije mee ya. Enwekwara ike kwe nkwa sị a na ọ bụrụ na ihe dị etu a mere gị ihe dị etu a mere gị na ị ga-eme ihe dị etu a na ị ga-enye arms na ị ga-eme nka na ị ga-eme nka na ị ga-edonate something na ị ga-ebring something. Mgbe ahụ onye agha na-achụ aja nwere aṅụrị wee sị Chukwu okike ekene dịrị gị na onye dị etu a wetakwara ihe dị etu a biko gozikwa ya. Chukwu okike agozi onye a maka na onye ahụ dị mouthpiece of the gods, onye ahụ onye nchụaja. Ezumezu mgbe ahụ i mere onye ahụ ka obi aṅụrị kpaa ya, ezumezu mmụọ niile ọ na-ejere ozi ga-enwe obi aṅụrị maka na nke mbụ na ọ ga-edigo onye gwafa ihe dị etu ime lọtara ya. Try this secret. Onye secret na-akwụ ụgwọ. Onye secret na-akwụ ụgwọ. Lọtago mụ na onwe m nkwa Eze-Ana on 4th of February mma ejekwa na my mentor dịkwa pay homage mma ebukwa achịkwa alaeze ihe chọba anọ ego dịkwa involve, huge amount of money dị involve. Mma ejikwa wee jesi thank you so much. Mmụọ na-apụ apụ thank you. Nwa ajụjụ nwere ihe nkụzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message a ga-enyere gị aka. Send them message 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Daalụ.